daalụ nọ ndị be anyị nwanne anyị nwaanyị mkpịsị ngụ ya na-efu ọ bụrụ na ịbụ the right man for her ihe ị ga-emebi ịgba ngwa ngwa show your face. If you are the right man for her, please show your face now by writing hello can we chat. Ideche hello can we chat ịkọpili nọmba ya n'ihe a na-agafe agafe na screen ịkọpili ya ijedelie na WhatsApp ya isi ya biko nne afụkwana ngị n'anya afụ ngị na classic match chukwu solukwuo anyị ga-anụ di na nwaanyị ịghọtago idecheli enye unu ma appointment unu jee na neutral ground wee jefu onwe unu first meeting first appointment ọ bụ na neutral ground unu eje n'ebe onwe unu kịta maka gịnị ụwa adọzi mma so that ka unu kọwaa maka onwe unu onye ọbụla ekwu eziokwu kwuo ihe niile maka onwe ya unu si jee jụọ ese unu jụcha ese ọ dabara unu nụọ di na nwunye unu aghọtago ụmụnne ihe ọzọ unu ga-emekwa wisie nfalọk kafa chọta ihe a na-achọ maka chukwu kwulie si na Genesis 2:24 na ọ dịrọ mma nwoke ịnọsi ya na ọ dị mma ka nwoke nọrọ ka nwaanyị nọdebie ọ bụ chukwu kwulie chukwu makwa ihe rie nne o na-afụgie so ọ sịkwazịa na Proverb 18:22 o wee sịkwazịa na nwoke chọtalụ nwaanyị chọtala ezigbo ihe na ọ ga-enwetakwa elele ọ ga-enweta ngọzi nwaanyị bụ ngọzi dịla ụmụ nwoke ọ bụ helpa dịla ụmụ nwoke nya ụmụ nwoke gbaanụ ngwa ngwa ifugo ka ihe si wee gbatakwulu kịta so ị na-eme ime ọsọ onye egbu n'ibi oge unu fụ onwe unu like ya unu gaa n'iru unu afụkwana onwe unu n'anya ma unu fụ face to face unu gbasa ọsọ unu egbu na onye ọbụla oge unu aghọtago ndị fans biko ihe unu ga-emekwazi ọzọ bụ unu kpọọ ụmụ nwanne unu nwoke ndị niile nọ na mba ụwa dị iche iche ndị nọ na Amerịka ndị nọ na Europe ndị nọ na Lagos Abuja n'Igbo Ọnịcha tag anụ fa forward olufe ihe a sifa na ihe na-eme ebe a na ụmụ ezigbote nwaada dị mma na-eme mma na fa ga-like bụ ya so abịazịa onye ọbụla like ya ome ọsọ ifugo ka ihe si wee gbatakwulu kịta ị na-aghọtago you know what I mean so ilike anya ime ọsọ just unu jụọ ese ọzọ dịkwa ka ibi ebe anyị nwere iwu ebe a unu na-abụ onwere onye ga-ayọ ibi ego ịghọtago tili unu nụọ di na nwunye mana o nwezikwa onye nyere ibi ego willingly o welu mana anaghị ayọ ego a na-akwa asịsị boronye ego ma ọ si binye ego ma ọ gift ma ọ bụ any material thing anaghị ekwu ihe tax mmadụ ka tax force ọkwa ị na-anụ ya ma nwoke ma nwaanyị ịyara ekwu so unu ga na-akpa ihe gbasata di na nwunye ka unu si ga-emenye baba na ka asụ ọnya nri nya bụ di na nwunye unu chọọ ịnụ unu ekwune biznes unu ekwune marketing so jos kwubenu maka ka esi ga anụ di na nwunye onye kwuo maka ihe ọzọ ime enye ignore ma ọ bụ blọk ọnya ọzọkwa anaghị ekwu okwu ibongi ikwu okwu ibongi ọ dịrọ mma ọ dịka ịbụzi hit and run ị ga-ejizi anya na-ene ma ihe like ịghọtago unu kwuo ihe like and dislike ịgwacha onye unu kpa anya ọ dịkwa ya mma ọ dịrị ya mma unu reachie conclusion ya like ya gị unu wee gaa n'iru ihe anyị jisisi ana na ego bụ ọ bụ na ọ dabara unu gbasaa na peace ihe anyị jisisi unu ana na ibongi bụ ọ gbasara ọ dabara unu gbasaa na peace ọ dabakwa ekene chukwu anya bịa wedding unu aghọtago so ị na ego mana onye ahụ nyezie gị willingly ị na-alọkwa ị na-anụ ya gị bụ nwoke gị bụ nwaanyị ọzọkwa bụ ị na ibongi gị bụ nwoke gị bụ nwaanyị ị na ibongi onye ahụ kpachazikwa anya nye gị na free ị na-azịkwa alụ maka anaghị ajụ ewu ma ọ ga-eli ji ma nkịta ọ ga-ata azụ so ọ bụ iwu anyị ịghọtago unu akpa n'ihe ọzọ anyị na-ewish unu lọk ihe ọzọkwa ndị fans biko wishie nifa lọk maka ọnụ mmadụ bụ ọnụ chukwu ịghọtago wishie nifa lọk mbọsị nke gị a ga-ewishkwe gị ịchọkwa ka emeeli gị mana biko ịbịa na sị na ị na-achọkwu di maka na nwanne anyị nwaanyị tata bụ mbọsị ya ịghọtago ịbịa na sị na ị na-achọkwa di ma ọ na ị na-achọ nwaanyị jos ihe anyị chọọ bụ unu wish wie lọk ndewonu ka emesịa